ọcha. Amaghị gburugburu. Idobe gburugburu ọcha bụ iji azịza, ọgụ na mma bọchaa ma zachasịa okirikiri ebe mmadụ bi. Iji azịza, ọgụ na mma bọchaa ma zachasịa okirikiri ebe mmadụ bi bụ idobe gburugburu ọcha. Ngwongwo eji edobe gburugburu ọcha gụnyere azịza, ọgụ, mma, nkata, ncha, mmiri, baro na ngacha ahịhịa. Ebe a na-edobe ọcha bụ ụlọ akwụkwọ, ụlọ anyị, usekwu, ụlọ mkposi, ebe a na-asa ahụ, ụlọ ahịa, azụ ụlọ, ime ụlọ na ihu ụlọ.